onye ọbụla bụ onye Igbo tọọ ntị n'ala ma gere ọkwa dị oke mkpa n'ihi na ụmụ Igbo anọrọla ebe ha na-achụ ihe nọ n'iro ndị iro ha ewee baa ha ime wee napụcha ha ihe niile nke ha nwere n'ụlọ. Ozi a ji wee bịa ugbu a bụ otu akụkọ nke anyị si na steeti Imo wee nweta nke gbasara otu onye ụkọchukwu onye nke dabara n'aka ndị ntọ ndị omekome ndị ugwu bụ ndị ọchịehi bụ ndị tọrọ ya na mmadụ 10 ndị ọzọ ndị ya na ha so n'otu ụgbọala wee na-aga njem n'ime steeti Imo. Tọọ ntị n'ala ka ị nụrụ ka onye zitere anyị ozi ahụ siri wee kọọ ya bụ akụkọ. Ndị Imo, ekele m unu. Asị m ka m mee voice note a maka kemgbe Saturday. My sister, second eldest sister, has been the point of contact of kidnappers who kidnapped a vehicle Kaja Anambra through Onitsha Road, and Gide may pass kidnapped with 10 others. Then and they check in the upper last. Eventually, have one number my sister. Boy, see and had G. Nwanne ya nwoke na ha chọrọ 10 million or ha egbuo ya ree his parts. Ya tiwesele nwanne ya nwoke ya kpọọ my elder brother anyị ahaza ya kpọọ nwa nke ya nwa ya nwoke ya jụọ ha ole kpọọ ha akpọ again si ele elder brother aka ha bawa na akpọ yi si ya your brother pastor. Not his pastor, that his stupid Jesus and all those things. Anyway, ejijuru ya kemgbe ahụ nwanne m nwaanyị ahụ no panic attack because onye nke tọrọ di ya who happened to be a supermarket nwere chance of supermarket na Ụmụahịa, ndị bi Ụmụahịa ga na-anụ Obiora supermarket, Ndụbụeze supermarket, and a couple of them, all the man, they kidnapped him. Akwụchakwa ụgwọ ha ebupụta ozi, so that panic my sister na well kemgbe ha na ha akpọ ya. The bottom line abụrụ na yesterday na ewerele 10 million. Hasibu na 15 million megide ya bie na 10 were 10 million ga-abụ ihe nwunye the man were ya ga together with 50,000 o ji n'aka asị ya ngwa na ọ na ha release the game condition on ji gba moto ha nọrọ the 10 million nọrọ the 50 million ya eruzi today ha release the apụta. Ihe m ji na-akọ akụkọ a bụ na this thing happened n'Imo State. Ha sị na ha meziri turn back tekwa ka ha lọtago Owerri. But how it happened was that na ha kwụsịrị ha na checkpoint with full Nigerian uniform, either police or army, whatever. As a driver rito a chemo when ha akwụkwọ the driver rito another person enter the vehicle. Ha was a driver here. Nyanazie the 10 passengers went somewhere. Keshizie ha anya. They reckon not on the vehicle back. Yeah, they were heading back. Eventually, that's how they found themselves anymore here. This is that Owerri Road, Onitsha Road. I find his own way anymore here.
ego ebutere agara bunyekwe na ha today. I think it's either Amaka here or Akwa ma agara drop ọra ha ego. So but ihe m ji na-eme voice note a bụ what the pastor said na ihe ọhụrụ. The pastor sị na ha dị 10. 4 people na-enweghị mmadụ dị anọkwa n'ebe, they shot them instantly. Na ha dị 4 agbagburu. N'otu ahụ a na-agbagbu ya ka ndị na-abọ mmadụ na-abọ ya na ka a na-abọ akwụkwọ aka separate organs na ndị na-azụkwa ha na-abịa na that Imo steeti. Ya nwa ha bịara kegide n'eriri ụkwụ ya abụọ kpọwa ya isi n'ala ka ya agba ya boot. Mana the shocking thing bụ na ha si ya na ọkwa ndị Igbo si na ha na Fulani ga-eme that they are here. Na ha ga-egbugide Igbo one by one na-egbu ha until there will be no men left to challenge them, and then the full blown out war will come. Now they have come and that this place forever belong to them. Ihe a bụ ihe ha gwara pastor. Then pastor akpọrọ ha baa, also there is a camp, existing camp. Na ihe ya hụrụ dị adịghị less than 300 men. Not less than 300 men. Na ha na-apụ na-abata ndị na-aga azụ ihe oriri ihe osisi ma ndị na-abụ kashi mmadụ. N'otu a ka anọdụ ya n'ime ọhịa. This will be between I don't know, so between that Umafecha, Bawa, anyway, this thing happened on those over on Nature Road, as they said. I say 300, not less than 300 men. And otu ebu ha bata. The next day na-ebu ka ndị mmadụ bata. Ihe m ji na-ekwu ihe ahụ maka ịma na-ekwu ihe ndị mmadụ feel that ịpụ na streets ga-ehụ ndị mmadụ eju. Ndị Igbo enweghị plan, ndị Igbo enweghị strategy. Onye ọla na-amali elu. Ndị na-agbọ bekee na-agbọ, ndị na-echi echichi na-echi, ndị na-aza this and that. Na mekano na-agwa ndị mmadụ na dị marked out for extermination. Achị na wa egwuregwu. Ọ bụrụ na ihe a mere onye ọzọ, m sị story bara, but this is directly from my second eldest sister, pastor ya. Na ndị mmadụ nọ n'ime ọhịa sị na ọkwa ndị Igbo n'otu a ha nọ here ka ha nọ n'every state. Na they will go silently na-agụrụ anyị before they unleash a full-blown war. And they have statistics of how much we are reducing. Ọ bụrụ na ihe a metụta m na through my sister, maybe ị gaghị anụ ya, ndị ọzọ agaghị anụ ya, and you think nothing is happening. Anyị nọrọ here, anyị gaa meeting, anyị erie ṅụọ, and we think it's all funny. Ka onye ọbụla nwere ụlọ, nwere ihe na nwee buildings, investment, one thing or the other, property, and we think it's funny. Here are ihe enemies in our land, and they are killing people every blessed day. And we think it's funny. Anakwa say, onye makwa connection ya na target. This is not funny. We need to re-strategize why we meet and start talking. Utaidia secure Alibo, because we are out
we are marked out for extermination. Those guys politicize ya guys na happen when ya na-akọ is up to you. Mgbe m kwuru ihe pensioners na-aga through n'Imo State because my elder sister was involved. Adanne m so na ndị ahụ apịara ihe n'Ọkigwe Road Junction. M na-ekwu ya, some people thought I was just picking on hope until ya here. Ugbu a, everybody is aware of it. Where are those people a na-akwụ ụgwọ? Anyị anọkwala gba nkịtị o. Ha echekweda all is well. Ndị nke nọ Lagos efile na ha emene. There are mercenaries in Igbo land. Na-agụrụ mmadụ every day. Ndị mmadụ a na-efu. Ụfọdụ kwụọ ụgwọ ha alọghachi, ndị na-akwụghị ụgwọ egbuo, ndị na-azụ pass na-azụ. You check your village, you got what I'm telling you. Guy, your village now, how many families? You only came down at one village alone. You got only maybe 300-400 people. Out of that 400 people, maybe 100 was in Doke, 60 years and above. And we kept Asia, they cause all my and they cause all my. You know, they get resist over. And we try to re-strategize and start talking to ourselves. Because in here face is quite dangerous. I don't know, man, here, none of my sister, I say, no, this is propaganda. And the mother say, na gonna agree 1-1 until there will be no men to resist them. Now, why say I na Fulani that they are here? And this place is their own forever. Yeah, Madu Bello Kuru 1960. I said, no, we grew. Came back, now. I'm moving that time. It is still active. So, because, what I want to share. Only my bag I share here to organizations. Authorities, they connected to wasn't here was about politicians anymore concerning our safety. And then when they keep working, this is one helicopter managed as one bulletproof vehicle that can go up and do surveillance. But onye ọla gbachiri nkịtị anyị na-eri na chekwa na this is life because onye nwere ebe ọ ga-achị ihe let people know this is serious. This camp is everywhere. If there are 300 men in Imo State between that ụmụaka our mama that area Umunoha, Eba, Mbudi. On 300 men, you can imagine them in other places. Utuaka na grande mad here and there. Ya Umu Igbo. Mara nefu every day. There one.